Onuogugu Igbo. Ya bụ Igbo numerals or Igbo numbers. Onuogugu Igbo. Igbo numerals. That is the way we count in Igbo language. Otu, one. Otu, one. Abụọ, two. Atọ, three. Anọ, four. Ise, five. Isii, six. Isii, six. Asaa, seven. Asatọ, eight. Asatọ, eight. Itoolu or iteghete or itenaani, nine. The number nine. Iteolu, iteghete, itenaani, nine. Iri, 10. When we have counted 1 to 10, the Igbo language now switches to counting in tens. 10 and 1, 11. 10 and 2, 12. Iri na otu. Na is and. Iri na otu, 11. Iri na abụọ, 12. Iri na atọ, 13. And you continue like that. Iri na ano, 14. Iri and ise, 15. Iri and isi. Iri and isi, 16. Iri and 7. That's iri na asa, 17. Iri na asato, 18. Then we get to 2 tens. Iri abụọ, 20. Iri abụọ, 20. That is 2 tens. Iri abụọ, 20. Iri atọ, 3 tens, 30. Iri anọ, 4 tens, 40. Iri ise, 5 tens, 50. Iri isi, that's 6 tens, 60. Iri asa, 7 tens, 70. Iri asato, 8 tens, 80. Iri itoolu maọbụ iri iteghete maọbụ iri itenaani, that is 9 into tens, into 10. 9 tens, 90. After 90, we have 100. And 100 is what we call nari. Otu nari, 100. Otu nari, 100. Nari abụọ, 200. Nari abụọ, 200. Nari abụọ, 200. Nari atọ, 300. Nari anọ, 400. Nari ise, 500. Nari isii, 600. Until you get to 900. Then 1,000, we call it puku. Otu puku, 1,000. Otu puku, 1,000. Puku abụọ, 2,000. Puku atọ, 3,000. You continue like that. Puku anọ, 4,000. Puku ise, 5,000. Puku isi, until you get to 9 and you say puku itoolu, 9,000. Then follows 1 million. A million is what we call nde. Nde. Otu nde is 1 million. Otu nde, 1 million. Nde abụọ, 2 million. Nde atọ, 3 million. Nde anọ, 4 million. Nde ise, 5 million, and so on and so forth.
ọ ga-ha anyị n'ebe a ụbọchị ọzọ. Please like my videos, subscribe and share, comment. Thank you and God bless you. Bye.